ka ndị dibịa ji eme ihe ha na-eme. Anyị achọrọ oke dibịa Ọzọ Chimereze na Ugbawka wee bịaba n'ịbịa jụ ya ajụjụ one na ole. Anyị jụrụ eju bara abara na obi ya n'ụbọchị nke taa. Mana tupu anyị na-aba na isiokwu nke anyị ji wee bịa, anyị ga-anụ ya n'ọnụ ndị nọkwa n'obi ọzọ. Ee, ada nwaanyị, ka anyị mara afa gị. Afa m bụ Nwada Nkem Akọna. Biko, kwụsị okwu ike ka ụwa na-anụ ọnụ gị. Afa m bụ Nwada Nkem Akọna. Ọ dị Eze mma. nwaanyị Ọzọ Chimereze. Eze nwaanyị, ee, ọ dị mma. Ee, nke gịkwa na ada nwaanyị? Afa m bụ Nwada Onyinye Nwodan. Ị ma na ndị na-ekiri anyị ga na-achọ ịnụ ọnụ unu ọfụma. Afa m bụ Nwada Onyinyechi Nwodan. Ọ dị mma. Nke gịkwa na ada nwaanyị? Afa m bụ Nwada Ogbodo Peace Uchenna. Ọ dị mma. Ọ bụ ọsọsọ ụmụ nwaanyị ka anyị nọ ebe anyị hụkwara ogbu igwe efi.